Ebuka ewofu ọkpụrụ ọ na-wụrụ akpụ n'ogige ya Chinedu apalipa na mpaga anụmanụ ọkụkọ mbeke agabakwa nna machin tupu ụmụnne chọrọ esku a ga-agba gị ya agba anyị na nwere ike ịkụziri ya na ABC ya na wuru owe na live ka ga ahụ machin ya fụọ ala o teela ọtụtụ na akpụ rụrọrọ mpọta injinia Bruno Tonu bise jega Ntolo gị ma nsa jega anyị were n'otu biriba n'ọgọrọma obiọma nyekwa n'ụwa Tonu gaa bise jega Ntolo gị ma nsa jega anyị were n'otu biriba n'ọgọrọma eme niile ọdụ ụwa mma eme n'ala ọrụ ụwa mma ị ga-afe n'ụwa isi eme ụwa tupu kere gabata anyo ome mmajisi ike n'ọlụ ome njọ wepụ aka njọ anyị were n'otu ihe nwụwa Chineke ekechara were so ya bisi na akara tii ya sani were akara ji nwụrụ maka m ọhụgbọ Chinedu mgbagba gbamarịma ọhụgbọ anne na werigari ọkananyo isi ukwu boku anya na-ajụ ele nne ele nwa ọnụ bise jega ntolo gị ma nsa jega anyị were n'otu biribe n'ọgọrọma enwe onye ọnụkwa n'elu uwe ozuru oke ma anaghị ụma moto gị nyụ ọkụ gị ga-enu ya ọhụgbọ amara obi amara ụtọ amata obi ma na ụsọ nwanne ya omimme ji isi ike n'ọlụ ome njọ wepụ aka na njọ anyị were n'otu biribe n'ọgọrọma ndị mmadụ esi abịala m elu ụwa ndị mmadụ esi abịala m n'elu ụwa omemme esi ayọla m n'elu ụwa ndeke nkọta ala sebala m n'elu ụwa ome nwanne nwanne ayọla m n'elu ụwa ee ayọla m nwanne me onye nụkọ ọnụ shanjida anyị were otu ngaji ji n'otu ụwa ọhụgbọ onye megwukwara ibe ya o maka agbanyere ibe ya otu afọ ya elu ụwa waya onye zujuru nke yọbara alaba ekwuola m ya ọwụ n'iru onye ka anyị ga-eruo ọhụ na-eru chukwu anyị were n'otu bibiriba n'ọgọrọma udo nụkwanụ jema ọnwụ o ji ara ahụ ụgwọ aka ha na-ewukwala n'elu wesa owu ndụ ya onye bụ agbụlụgwu onye marala lele omechi enye ya eriri ya were ya gasị ike ụmụ amaala marala amata yoro yoyoyo ya ronye anyị were n'otu obi gbarabanụ n'egwu anyị oke ọgba arụsiri nnukwu ọkụkọ fụọ ya o refuola ndị ọma bishiri ụza Chineke anyị were n'otu obi gbarabanụ n'egwu ụwa ee omenne ji meje mọnụ anyị were n'otu biribe n'ọgọrọma shanjida ka Chineke ekechiri ụwa were ihe anụ ụlọ tụ iyi ime si anyị were otu obi ji riri mee ndị ụwa pụrụ ụrụ bịa Chineke gụrụ ndị ụwa ezi nwanne James Obinna dadi Chikwe isi mmebole ọnụ bise jega nkele gị ba nsa gaga anyị were n'otu biribe n'ọgọrọma otu onye naanị ya rie akwa agba agbọrọ ya afọ eji esi eri akọ onye rie nri ala Christopher Kere Bonama Group of Company omenne ji meje mọnụ ọnụ ntọrọ gị ma nsa jega anyị were n'otu bibiriba n'ọgọrọma otu obi nyekwa n'ụwa taa Hyacinth Amadi onye ọma bichiri si n'enu nnọlụ m omenne ji isi mmebole mama bitesi ezi nwanyị mara anyị were n'otu biribe n'ọgọrọma ndị mmadụ esi abịala m elu ụwa
Ndemadi sabialamo neluwae Omeneji sayolamo neluwae Sebalamo neluwae Mewande hunayalam neluwae Sayolamo waneme Jono nyochane sayolamo dikemere Funky for corner say sayolamo ndomae Ajapa do wolo nwe but all fake vitamin ho onye ọwụla na-eme ihe ọlọ na-eme ya na Chineke aka ma kwụ ya daa n'ihi na ọpụpụ m na mbata ma ọ Chinedu onye Chineke emi na kando ya were mpanaka je ma ọ na-agbasara ya Prince Ifeanyi Ogbonna oke osisi n'Ugwuta ọnụ na Raleigh, North Carolina, United States ya wo nene Chimie onyoma chimie Chimie onyoma Chineke ko dorobo Chineme ma stop ya stop China sebere Jehovah di onye Engineer B ebe ni na ine ade akpaka namba egwu iye ni na ine mani na ya yo Chinedi umelu wachako nyonye ya onye makere mma ya meme mechie yi anya mara chana shezu abuba umelu wanda bali mbezu wezu abuba onye Chinere si ya chi imalile da yenime jeje meze umelu wanda bali mbando babitilu sa jeje mesile Chinekele jiladinde ayama imezie nwa shiela nyere esi nyanye salad sai jiriri me Chineke wala gi Christmas na gari shiri here happy a Chineke ngo dorobo ndabru maka ebe ụlọ akụrụ gbọrọgbọrọ enwe onye fụara na enwe onye na-ebe a ma mma wuli gbọrọ Chineke ya asaghị Holy nsọ Chineke gosiela gị kekele chi gị umelu wanda mari ma cheche besile koya Chinedu nnemle jakodo de ya ọfọdụ ọkụrụ ọgari abụje koya pem Chimie onyoma chimie mandano Asia mandano Japan mandano US Chineke dumando Chineme ma Chineke abụ ihe onye ọbụla ka ndụ China sebere Jehovah di onye dị gaga ebe ni na ine jani na ya yo Chinedu iye ni na ine mani na ya yo Chinedu iye ni na ine mani na ya yo Chinedu ndị na-amụ nwa n'ụwa Chineke na-edu ndị na-alụ di n'elu ụwa Chineke na-edu ụmụ akwụkwọ ewe Chineke na-edu ebe ni na ị na-eje anyị na ya yo Chinedu ihe ni na ị na-eme anyị na ya yo Chinedu ọhụgbo sharị onye bụrụ chi ya ụzọ ya gbagbuo onwe ya ọsọ mana Chineke bụrụ gị ụzọ ya nwela gị halogen light ụzọ na-agabara Shanjida ọhụgbo Oh Chinedu and his freedom band of Africa o sharị yari Chinabru na okpeshi with God all things are possible site na mara Chineke anwanya amụọla nwa o site na mara Chineke anwanya amụọla omekwa ya karịrị Chineke ihe ni na ị na-eme n'anyị na ya yo Chinedu nwaanyị ọhụla amụkwa nna nwa ọ nwụọla teste ọhụgbo Chinedu o dịkwa n'izi nwaanyị iri ime mụrụ nwa n'eluwe oya Chinedu bo Chineke ịwa ya mma omeme mgbọkwa nwa gbọnụ ya kele Chukwu lesekesi eye karịrị Chineke onye nụgo ọnụ chidi aka ya elu kelema Chineke daa nye ọbụla banyere Chukwu melu ụwa ọwụnụ ya mara mma Injinia B nwanne Shime nna gị daa chikacha
chahe nine na gitoli traye boso no kago acha kodo ni here ndị na-asaya n'ụwa Chineke na-eduru ndị na-arụ ọrụ n'ụwa Chineke na-eduru keke na pepe keno na lowere Chinedu ihe niile anyị na-eme anyị na ya yọ Chinedu ọrụ niile anyị na-arụ anyị na ya yọ Chinedu Chimie onye ọma Chimie Chimie onye ọma Chimie Chineme mmanụ ọ dị onye dị ka gị Chi na-asebere Jehova dị onye dị ka gị ebe niile anyị na-eji n'anyị na ya yọ Chinedu ihe niile anyị na-eme anyị na ya yọ Chinedu onye ọma Chineke hụ onye ọma m chituma gị ya na-agọzie gị ọhụgbọ anyị ahụ na onye ahụ n'elu ọkọta ya agbụ ala ọwụkwa oversize ka oyi ọnụ m aka Chinedu ebe ọwụla ị nọ marasa Chineke wutu anyị ahụ n'isi opi onye bụgo opi ha futu obidokwa nna Kochile ifanye wa mama afuneke Antikofa Koko ụmụ nwanne gị na-agajụ gị onye na-ala nwa mbụ gọnara Ekonuchi olo kofa agachila gị onye nara ala nwa mbụba ị nara anụ nwa mbụba mana jụma gị nara ya Ekonuchi ya n'elu ụwa maga nara ala nwa mbụba ị nara anụ nwa mbụba mana jụma gị nara ya Ekonuchi ya n'elu ụwa onye nara ala nwa mbụba ị nara anụ nwa mbụba mana jụma gị nara ya Ekonuchi ya ndọma Chineke kele dịrị go onye nara nwamba akụrụba ya ije usi dụọla Chineke aka ọnụ Chineke setụfụ aka edụọ gị ịnwụ mkpala Sammeba dị mma dede nna Sokora dị mma enyi nyekwa anụ nwa mbụba onye ọbụla Chineke enyekwa n'ụba o nyere ya si enye ruo ndị ọzọ omebe unu nwebenye n'elu ụwa omebe unu nwebenye mana ajọ gị che n'ụwa gị ka mma maka enwe onye tehụrụ ụra ma o shiri ahụ omebe unu nwebenye n'elu ụwa omebe unu nwebenye mana ajụma gị che n'ụwa gị ka omewe ụgbọ ogbenye aka ga-aka igo ogwu o jinye nwata wele aka aka ga ya oweda aka ya n'elu ụwa ezogide o jinye nwata wele aka aka ga ya oweda aka ya mama m na-ewe ezoge maga nara ala nwa mbụba ị nara anụ nwa mbụba ma na jụma gị nara ya Ekonuchi ya n'elu ụwa maga nara ala nwa mbụba enyi m nara nwa mbụba ma na jụma gị nara ya Ekonuchi ya anya berolo owigiri mena sere tabanichi Chinedu ndemle obu wembe n'elu ụwa Chikere ọkpọnuke ya onye mewugo onye ọka mmụọ narịla mma amewado n'ọrị mma andọma debi nwegwe na bịanichi alowere ndọma na-ejeje mba na-abịa n'ọla n'ijeje owere were na n'ọlije enime elu ụwa nwoke Chineke elu ụwa n'ịbịara bụ nke Chineke mmegwado n'ọrị mma ejesu ya ọmara mma n'afọ mama Chikere nwanne Achikere nwa bekee n'ụba nnọma bishi ma ndị eje ada ala iwechara ewezi ole onye nwụrụ na-eli egbe maka elu ụwa awa ahịa nye na imega n'elu ụwa Chineke nwanne megide na mba n'ibe gị elu ụwa esiri efere ibu ka bọọlụ gbuchiri ya pi ụla ajala m eze kpọ nwa onye ọbụla chọwa ya
mberede wee gwe n'ebe n'ụlọ. Anya na mara me ga felu wishi. Ela, ndị na buru no nne m n'aka eji na-akpa mkpa ya ekwuo. Ọkwa n'ebe adụọla egilela m Chinedu. Ụgbọelu ụwa nnọma nnọmeri mma na-ejeje mba ya. Ha jeje du anyị ije, jeje du anyị ije n'elu ụwa. Ị nara ala nwambụba enyi m nara ala nwambụba anya na jụmagị nara ya kọnuche ya n'elu ụwa anaga nara ala nwambụba ị nara anụ nwambụba ma na jụmagị nara ya kọnuche ya Onye ọbụla dịka ya ụdọ were nwayọ o richakwanụ ya maka iricha ya ụdọ ga-ebe na ruo eluigwe ọnwa ịchịcha m anya nche Michael atụọ gị aka anya ebelebe egbuo you can delay my destiny but you cannot stop it ịkwụsịfu ya iwu Chineke n'ezili ama wezeze mekwaba ndị keke n'eze hụ nna Chinedu mala Ekeneze anyị ekelela His Royal Highness Injinia Frederick Yo Ogechi Nwachukwu Eze Frederick onye ọma mejemọ na naraga ụba ka naraga kọnuche onye eze mentole onye ọma mejemọ nta mente na Chinedu mala eko na nne m onye ọma mejemọ na naraga ụba gị ka naraga kọnuche oko na Chifu di Ayokere Special Senior Apostle nwoke ọma mara mma omenejile mmiri na-ezoro ọha wanọfụ ngọkpala onye ọma nanụ n'olumo ezi nwanyị mobi di ya Mrs. Chinyere n'ike Igolo Iron Lady ọgbọ ndachi onye ọma mejemọ na nara gụba gị ya nara gatọ n'uche ga Iron Lady Elebu gwakwuru attention ebelebe egbuo ukwu ka ibe ya tee iwe onye mma amamihe is important amamihe kachakwa n'elu ụwa onye nụ nga ọ nọrọ ọma Chineke si ya were amamihe wee isi nga wega ofe ụwa na-akpọgbu onwe ya anyị shiba dị m ụlọ anyị kpee ya mada ọgbọ onye mere na ka ere mma ya mee ya ịba dị m ụlọ anyị kpee ya ma o ịba dị m ụlọ anyị kpee ya ma o anyị je cut of appeal or cut of withdraw mese ebe ya eme ya ya arị mma ine ịba dị m ụlọ anyị kpee ya ma o ọgụchie ịba dị m ụlọ anyị kpee ya ma o lele onye nwe nne ji beja ma ya onye nwe nne ji beja ma ya ma ine ande nebi ayamma demeje manu ayamma ụmụnne ji demeja bamba ekele dịrị Chineke ka onye kere igwe n'ala o anyị zọbụ kwugharị ma Chineke ekele dịrị ga ekele dịrị Chineke ka onye kere igwe n'ala o anyị zọbụ kwugharị ma Chineke ekele dịrị gị obodo mata ya ugwu jakpọ ya onye nwe nne ji site jama ya sogbe je mata ya ugwu jakpọ ya onye nwe nne ji hụkwa nna site jama ya Chineke asị eji ahụ gị anya anya zụrụ mbọ ga-akwọ mkpobi paala gị Chineke ya gachie na were ngozi gị ụwa anyị isi ndị gburu eji gbu agụ Agalabide n'ụwa gbanwe nde. ndị gburu eji gbuo agụ ya egbu egbu agụ nna nse mkpọcha ya Onye nwe nde. ọjị ngwuru n'ụmụ ọha daha ya eme ekele mara ya onye nwe nne gị nwere mmanụ taa onye ọma mejaba mba ndị stesi mekele
Mr. Johnson eke onye ọma nọ na Benin City Eda Johnson Chief Engineer Nico Kere omemeji mma onye ọma meje mọnụ Daniki na-ekele gị Ọnwa baba ndị jago mago. nwanne dị namba 1 of Asia General Danika na-ekele gị ije mgbe kere nwanne telelija maka ife kwuru ife akwụdebe Dr. Sebastian Sabato meje mọnụ omenne ji nwoke mara mma ije mma olumekele gị ya ịkwala gị wete mata ugwu jakpọ ya onye nwe nne ji hụla ite jama ya sogbede mata ugwu jakpọ ya onye nwe nne ji ikpe jama ya nwachi mere eze kwana ọfụmaga ngwuru mekwaba si na apọstụl kenisogere omenne ji shimebo chimereze one of ama primary Chief Stanley Okere omenne ji nwoke mara mma Mr. Osiye omena 5 nwanne m onye ọma meje n'ọnụ olumekele gị Shalampa ome nwanne oge gbazo okowa n'ofimeri ewe ayamma menne ji ayamma onye meje mọ okowa n'ofula kpọ ya chifọlesi alụfọrọ nne m omenne ji nwoke mara mma olumekele gị papa vana made onye manọ na pieja baga ndava n'ezi mmebole olumekele gị Mr. Tango Geke ndarige omenne ji nwoke mara mma olumekele gị zebụlọ na pụta meja bamba shinna mebole American base nwoke ọma nne m alụbara pepe nwoke mara mma ogbede mata ukwu jakpọ ya onye nwe nne ji hụkwa nna eji ama ya iketukwe gachụ mbọsa ndọma gburu eji igbu agụ anụ bọrọ nkejoji ọnụ gaga n'ogwu ekele dịrị Chineke onye kere igwe n'ala ya anyị zọmụkwụgharị ma Chineke ekele dịrị Chineke ekele igwe n'ala ya anyị zọmụkwụgharị ma Chineke ekele dịrị ya Injinia B ụkwụ anyị mma ịgbala m okwu ka biko kpọtuo m ya eji m Chineke Israel na-arịọ gị kpọtuo m ụkwụ